Are you ready? Yeah. Quinn. Hey. Quinn. Hey. Question. Hey. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma o. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma o. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma. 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 Ụfọdụ ndị nwere anya n'elu ụwa echi ya ahụ sọle. Ụfọdụ ndị nwere ukwu n'elu ụwa echi ya ejijile. O nwere ndị nwere anya n'elu ụwa echi ya ahụ sọle. Onye nwere ihe niile zuru oke ihe adịwo mma o. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma. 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 O nwere ndị ji ụgbọala eweje njem wee ihe mberede. Nwere ndị ji ụgbọala eweje njem wee ihe mberede. Ụfọdụ ji ụgbọ mmiri agaje wee ihe mberede. Onye jecha njem ya ego n'ụlọ ya ihe adịwo mma o. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma. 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 Nwanyị tụrụ ime ya abụghị afọ ime eburu ya na-agawa. Nwanyị tụrụ ime ya ebughị afọ ime eburu ya gbata obi. Agbọ tụrụ ime ya abụghị afọ ime eburu ya na-agagharị. Ọ ga-amụ nwa ahụ ya mụọ n'udo ihe adịwo mma o. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma. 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 Agbọghọ tụrụ n'obi ụmụnna na ụgbọ nna ya adọọla o. Ọ ga-ọsọ anyị ukwu ebelebe ebuole. Ọ gwara ya na ya ukwu ụgbọ nna ya adọọla. Ma o nwee ndidi lụta ndị dị mma egwu ebighị ọkụ o. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma. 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 Agbọghọ tụrụ n'obi ụmụnna na ụgbọ nna ya adọọla. Ma o nwee ndidi lụta ndị dị mma egwu ebighị ọkụ. Agbọghọ na-alụ di ya achọgide di ya ebe ọ na-achọ di. Ọ ga-achọgide di ya chọta di ya ihe adịwo mma o. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma. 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 Ihe adịwo mma lee. Chi nna bụ enyi. Ihe adịwo mma. Ifese Mugo. Ihe adịwo mma. Chi Philip Bata. Ihe adịwo mma. Oge rola mgbeje mi bara o. Ihe adịwo mma. Oge rola mgbeje mma nganga o. Ihe adịwo mma o. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma. Oge rola mgbeje mi bara ihe adịwo mma.